Abumonye nuae, onye kambonua. Abumonye, Master Prophet nechere mechichomae. Abumonye nuae, onye kambonua. Abumonye, onye amụma Yahuwa nechere mechichomae. Abumonye n'ụwa, onye kambo n'ụwa. Abumonye, Master Prophet nechere mechichomae. Abumonye n'ụwa, onye kambo n'ụwa. Abumonye, Master Prophet nechere mechichoma. Abumonye n'ụwa, onye kambo n'ụwa. Abumonye, Master Prophet nechere mechichoma. Abumonye n'ụwa, onye kambo n'ụwa. Abumonye, Ike jabambae, abumonye amumae, amara Yahuwa jindumo, abumonye amumae, ebube Yahuwa kamjagae. Master Prophet, ibonye amumae, asim eluwa nurolumo, nibonye amumae. Ma ike Yahuwa kijagae, ike janisi ibonye amumae, amara Yahuwa jindugie, amarokono ahyae, nebube Yahuwa kijaga, ebube ndị nsọ ibonye amumae. Asimu wanurolumo ni bonyamumae, ike Yahuwa kijagae, ike jabambae, ibonyamumae, amara Yahuwa jindugie, ibonyamumae. Mebube Yahuwa kijagae, ebube ndị nsọ. Abumonye amumae, asim elu ụwa nurolumo, nabumonye amumae, ike Yahuwa kanjagae, ike jemengangae. Abumonye amumae, mamara Yahuwa jindumo, amarokono ahyae. Abumonye amumae, mebube Yahuwa kamjaga. Ibonye amuma, Master Prophet, ibonye amumae, ma ike Yahuwa kijagae, ike Chukwu okike. Amara Yahuwa jindugie, ibonye amumae, ibonye amumae, mebube Yahuwa kijagae, otumọkpọ ndị nsọ ibonye amumae, amara Yahuwa jindugie. Abumonye amumae,
Asim elu wanurolumu nabumonyamumae ike chukwu kike kanjiagae ike jachwajomoe abumonyamumae mama Yahuwa nani ya jindumo abumonyamumae mebube Yahuwa kamjiagae ibonyamumae wo master prophet ibonyamumae ike Yahuwa kijagae ike jachwajomoe amara Yahuwa jindugie ibonyamumae ebube Yahuwa kijaga otumọkpọ ndị nsọ ibonyamumae ma ike Yahuwa kijaga ibonyamumae abumonyamumae wo asim elu wanurolumo nabumonyamumae ma ike Udo, mama. This is the Master Prophet, Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ụbọchị taa nwere obere okwu m chọrọ ịmanye ọnụ. Biko share no this video. Achọrọ m ka this video ruo Cancer, Mazi Cancer, the ringleader of ndị Sabo, onye isi ndị ọkọta ọkanye n'ọnụ, onye isi ndị Sabo, onye isi ndị agbata eke. Dị ụbọchị taa o nwere vidiyo o mere ya na nwaanyị isi punk. Anyị gere that video. Enwere ihe a na-arụtụghị aka. O nwere ihe o kwuru last week ma echeta ya, si na aga m evisiti that video mere. Biko video na wana ni 2 minutes, so m ga-enye ma comment ya, then move on. Nwekwara another one m ga comment on another day or today. This week na Germany is extremely hot, so echem na agma eme long video. Now can play the video. I'm gonna try my best, at least 90 or 100%, not to say what to say what she said. That means agama ade, agama subtract, agama etige nu na ose na ihe n'okwu, but agama akọwa ihe o meanini as an awakened one. Ama akọwa ihe o meanini. Biko share no this video to other places. Now let's move on. Biko get no this video. Today is 27th of June
2026. This is the Master Prophet, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rofana. Ọ nwanne m tara na-abịasị m na onye nke a na-eso m n'azụ ihe a m si anọ ọ na-achọ ụzọ so ya na-asịzi m na mbata na moto ebe m si na my mother ma ebe ọ na-achọ kesa ama mma na ama ụzọ like that so sị m bata na masị ana m aba na moto strangers so ọ bụrụ na ị chọrọ ịmata ụzọ from my mom ị ga-eso m so ọ na-anya ntakịrị so because ọ na-anya ntakịrị esizi m shortcut so nsirizie ụzọ toro ogologo or soro m n'azụ like that so ya bata ya paaki ya soro m bata n'ọnlaịn mmasị m onye nwe ya mmasị ọ na-achọ ụzọ mmasị m na ịbịakwa bikos nna-eme isi ike ndagharị ya mmasị m na m abịakwa lelee otu m si ama mmasị ama m na ọ na-achọ ụzọ na m sị na ị ga-ama that side na ị gatụla ebe ahụ before so taa nke o si ba n'ọnlaịn then ya agwa my mom that's how we met the next day. Yeah, I know why. That same day, I went wrong about him. Okay. And then when he came to my house the next morning, the same if I'm Huti. Now I'm Huti, I know why. Wow. So I don't know, man. What if I kiss Lonyati? Okay. So I want to see any kuto tababati ofia. The rest of the history. Good. No, can you get in there, Mechazelo? I loro 2009. Okay. December. Okay. 19th December 2009. Although na that day, it was Rike. N'ihi na Mazi Nnamdi Kanu na-ajụkwa ya ajụjụ maka ihe gbasara ime Biafra ID card, plate numbers, omeke onwe ya kọnuche na n'ụdị ihe ahụ. So Mazi na-akọwara ha that na ọ gbazụtachakwa n'ala azọ ute. So I think that was what ticked off was Rike. Was Rike having our traditional marriage day? We boys I better do Mazi Nnamdi. Wow. Maybe share everything. Although now I'm in that the traditional marriage no kwaduk maybe share. So I don't know how we out. More about when you said it. Now our traditional marriage didn't hold. So kama ya ọkwa na Wazirike zikwara ozi si ọ bụ na Maazị abịa lekwa ihe ọ ga-eme ya kama nwe onye gwara m ihe ahụ ọ ma ebe Maazị chere na egwuregwu na maybe so ha bịa mebisha everything so nna di masị n'ebe ọ na-emebisha ihe ha na ọ chọrọ ka akpọtakwa m so ka akwụọ ụgwọ isi so alụrụ gị alụ na-agbanye ihe ma ngwa mere ihe abụ m egbu ewu ọgbụgba ndụ which is the most important thing so gbuo ewu ọgbụgba ndụ anyị na-egbu ewu ọgbụgba ndụ na-emecha ihe so akpọla m that day. Okay, so the struggle now unu egene the video unu ma onye na-ekwu ihe a now aga m return again ka m play here the voice then ma bata nga m chere bata. You have to understand one thing, that ihe ọbụla na-eme na the land, the gods of the land knows about it. You have to understand that. Nwaanyị na-akọwasị na mgbe Maazị Nnamdi Kanu hụrụ ya, first of all, ọ sị na Maazị Nnamdi Kanu hụrụ ya, ya na-achọ ka ya kpọrọ Maazị Nnamdi Kanu jee n'ụlọ ha. Instead, ya ga-eshi the shortcut, ya ha ga-eshiri ụzọ tere anya. Ihe ahụ first deceit. Number one, it shows that deceit no ya n'ahụ.
ọwụghị onye eziokwu ọwụghị onye ezi omume. Enwere ụzọ ha ga-eshi ha eruo n'ụlọ ha ọsịsọ, but ya ga were longer route, and this thing is playing out in every part of their life. Ọ chọghị ka ihe dịrị na Maazị Nnamdi Kanu easy. Ọ chọrọ ka ihe ọbụla ka Maazị Nnamdi Kanu taa na ya ahụhụ. Ọ chọghị ka ọ ferụrụ arụ zoro Maazị Nnamdi Kanu ini. Ọ chọrọ ka ọ taa Supreme Commander, ka ọ taa ya ahụhụ n'ihe ọbụla ọ chọrọ. Ihe wụ the first act ya wụ ideceive Nnamdi Kanu shi ụzọ ọzọ ga-adị longer. It means something. But ihe awụ ihe m chọrọ i-comment. Let's go back to the voice recording. Ndewo. Ọ nwanne m tara na-abịa sị m na ihe bụ onye nke a na-eso m n'azụ ihe a m si anọ ọ na-achọ ụzọ. So ya masịzi m na mbata na moto ebe m si na my mother ma ebe ọ na-achọ kesa ama m ana m ụzọ like that. So sị m bata na masị ana m aba na moto strangers. So ọ nwụrụ ị chọrọ ịmata ụzọ from my mom ị ga-eso m. So ọ na-anya ntakịrị. So because ọ na-anya ntakịrị esizi m shortcut. So nsirizi ụzọ tere ogologo. O soro m n'azụ like that. So ya bata ya paaki ya soro m bata n'ọnlaịn. Ọ mmasị m onye nwe ya, masị na ama onye ọ na-achọ ụzọ. Ọ mmasị m na ịbịakwa because na-eme isi ndagharị ya. Ọ mmasị m na m abịakwa na-ele otu m si ama masị ama m na ọ na-achọ ụzọ na m sị na ị ga-ama that side na ị gatụla ebe ahụ before. So taa nke o si ba n'ọnlaịn. Then ya agwa my mom, that's how we met. The next day, yeah, I know why. That same day, I will run about him. Okay. And then when he came to my house the next morning, the same if I'm Huti, now I'm Huti, I know why. Wow. So then the man asked, what if I kiss Lonyati? Okay. So, when you sit any kuto tababati office, the rest of the history. Good. No, can you get in there, Mechazelo? I wrote 2009. Okay. December. Okay. Remember? 19th December 2009. Also, na this next day. Although na that day. Maazị Nnamdi. Was Rike. N'ihi na Maazị Nnamdi Kanu na also na ajụkwa ya ajụjụ maka ihe gbasara ime Biafra ID card. Sorry. Also na the next day Maazị Nnamdi Kanu bịara n'ụlọ ha. Na ya rọrọ nrọ. Let's just say na the gods of the land bịara bịa warn ya. The gods of the land bịara bịa warn ya. Si ya hapụ Nnamdi Kanu aka. Because the gods of the land ma udiri mmadụ ọnwụ. And the gods of the land ma ihe Nnamdi Kanu ga-eme. And ọ chọrọ onye ga-support ya ime ihe ọ chọrọ ime. So the gods of the land abịa jie ya oji. Si ya hapụ Nnamdi Kanu. Ya alụkwala ya. Ya hapụ ya. And ọ sị na this dream na ya nwere nye 3 times. Na ya hụrụ this vision 3 times. The gods of the land warn on ya, say, do not marry Nnamdi Kanu. Leave him alone. Although na e parade gị n'ụzọ ebe oshi agbafe gị. Ya ahụ gị. Don't marry him. Leave him alone. The gods of the land spoke to her according to her. But there is also another version. Divine Mother, my wife. Divine Mother nwanyị m rọrọ nrọ mgbe e kwuru si achịrị ije alụ this girl. Divine Mother arọ nrọ asị ya gba nwanne gị nwoke ya ejekwala alụ this girl. Divine Mother agba onye ọbụla na n'ụlọ ha si lekwe ihe ahụrụ na nrọ. And they know that nọ na arọ nrọ. And kamgbe mụ na ya ji biri
nro ọbụla even ọrụrụ nrọ 3 days before egide Mazi Nnamdi Kanu ya sị m na ya rụrụ nrọ hụ ga-ejide Mazi Nnamdi Kanu nna ji ya si ele ebe ihe hụ ọ na ala bekee ya sị m na ọhụụ na ala bekee nọ na environment dịka environment ndị ojii. And by that time anyị enweghị idea na Mazi Nnamdi Kanu anọghị na England. Enweghị m idea, onweghị idea, but ọ rụrụ nrọ ọhụ asị ya ahụ na eji Mazi Nnamdi Kanu eji, and even o mekiri ọ tryịrị contact, but there was no response. And ya wụrụ na mgbe ahụ ke ha ji Mazi Nnamdi Kanu. So Divine Mother na rụrụ nrọ, ọ rụrụ nrọ asị ya gba nwanne gị ya alụkwala that girl. The gods jiri oji jie Divine Mother si ya gba nwanne gị ya alụkwala that girl. The gods ejekwe gwagwa that idiot si ya hapụ that man aka, hapụ ya aka, ọwụ gị ka ihe kpadoro na gị na ya, ọwụ gị ka m domere na ya, ị ga-edeceive ya, alụkwala ya, ya eshie ntị fụrụ m fụtụ m jelo Nnamdi Kanu. So ele ihe ya na-akọwa the gods of the land not according to the divine, according to Mazi Cancer. Now the gods of the land jiri oji si ya hapụ Nnamdi Kanu ya alụkwala ya. Let's listening. Okay. So unu site n'ikwute ụtababati ọfịa the history. Good. No, kedu oge gị na ya mechaziri lụọ? I lụrụ 2009 December. Okay. 19th December 2009. Although na that day it was Rike. N'ihi na Mazi Nnamdi Kanu na ajụkwa ya ajụjụ maka ihe gbasara ime Biafra, ID card, plate numbers, about him. Okay. And then when he came to my house the next morning, the same thing found Huti. Now I'm Huti, but online. Wow. So I the man asked, what if I kiss Nonyati? Okay. So unu site n'ikwute ụtababati ọfịa the history. Good. No, kedu oge gị na ya mechaziri lụọ? I lụrụ 2009 December. Okay. 19th December 2009. Although, did you hear what she said? Ọwụhụnarị na ọ rọrọ nrọ. Ọ na ọ rọrọ nrọ ejie Nnamdi Kanu na nrọ. The same uwe ahụ ka Mazi Nnamdi Kanu so bịa n'ụlọ ya. 3 times ka awụ ọnụnụ ya. Awụ ọnụ the first one, awụ ọnụ the second one, awụ ọnụ the third one. Si ya hapụ Nnamdi Kanu aka. Hapụ Supreme Commander aka. Maka o nwere purpose. O nwere ihe Chukwu chọrọ ka ọ rụọ. And the gods of the land mana nwaanyị ga-egbu ya mma mmiri, nwaanyị ga-eri ya ụgbakọrọtele, nwaanyị ga-asọpụtachi ya, nwaanyị ga-anara ya rịga n'aka ndị iro. Ka anyị na-ege na-eje according to her, not me. According to her. Ka anyị na-ege. So na that day, it was Rike. N'ihi na Mazi Nnamdi Kanu na ajụkwa ya ajụjụ maka ihe gbasara ime Biafra, ID card, plate numbers, onwe ya kọnuche na n'ụdị ihe ahụ. So Mazi na-akọwara ha that na ọ gbazọtachakwa n'ala azọ. So I think that was what ticked off was Rike. Was Rike having our traditional marriage day? With the boys, I better do Mazi Nnamdi. Wow! Maybe share everything. Although now I'm meaning that the traditional marriage, no, maybe share. So
Aram Rahu Morato, Mopana woman be said, now, what your marriage didn't hold. So, kama ya ọkwa na wazirike ezikwa ozi si ọwụ na Mazi abịa lekwa ihe ọ ga-eme ya kama nwe onye gwara m ihe ahụ. Although na ya hụrụ those vision after the gods of the land won ya agwa ya na this marriage will not hold, that the marriage will not hold. Ye shienti jelo Nnamdi Kanu after ọhụkwara na nro ya ọhụrụ Nnamdi Kanu na nro woso ụkwa ihe ọsọ bịa ye shienti. And that very day agwa ya that this traditional wedding, this marriage will not hold. Grant you ya say. And mgbe abịara that day waziri ka abịa vurushia ihe that the traditional wedding did not hold because na akpakashiri everything. Granting. Si ọwụ na Mazi abịa lekwa ihe ọ ga-eme ya kama nwe onye gwara m ihe ahụ. Ebe Mazi chere na egwuregwu na maybe have a maybe share everything. So na dimas maybe on maybe share ha not of akpọtakwa m so that akwụ ụgwọ isi so ha akwụ ụgwọ isi alụrụ nụ gị alụ na-agbanye ihe ma nwa mere enwere ihe agba m egbu ewu ọgbụgba ndụ which is the most important thing. So gbuo ewu ọgbụgba ndụ anyị na-egbu ewu ọgbụgba ndụ imecha ihe so I akpọla m that day. Okay, so the struggle alụghị alụ. The traditional wedding did not hold. Akpakashiri ha ihe mụrụ Mazi Nnamdi Kanu pụọ onye bịaba ịlụ nwaanyị anụwoghị. The ceremony a na-eme na traditional wedding ebido ajọsoro na-abịa mụrụ Mazi Nnamdi Kanu gbalaga ụnụ ya pụọ ewereghị mmanya nye Mazi Nnamdi Kanu ewereghị mmanya nye Mazi Kansa ka onye supreme commander. All those ihe ndị a na-eme ihe ndị ahụ nwere symbolism, ihe ndị ewu ritual. Ewereghị mmanya nna ya aha ndefeghị over to Mazi Nnamdi Kanu. Ewereghị mmanya bige the girl si ya jee nye onye isi ga-awụ di gị, onye isi wụ di gị, onye ị chọrọ ka ọ lụọ gị emeghị ihe. The spirit gwara ya that this traditional wedding will not hold, and it did not hold. Ihe ndị ọzọ ha emegewu medicine after death. Officially, in the prophetic, officially n'ime mmụọ, the traditional wedding did not hold, and physically, according to the law of the land, the traditional wedding did not hold. That is the fact. So if it did not hold, Supreme Commander Nnamdi Kanu Nnamdi Ezebinyo alụghị alụ n'ọnọdụ omenala na ọdịnala ndị Igbo. Ọ ihe mere mpa Madam Mazi Kansa ji were ha ego bịa binye ha His Majesty. Si ngwa ego nnu wetara were ha na ego nnu because emeghụ the process. Emeghị ihe otu ihe kwesịrị iji adị. His Majesty asị ya ngwa jidenụ ego ahụ mgbe nwa m yọrọ anyị abịa were ha ego. Prophetically alụghị alụ, spiritually alụghị alụ, and Mazi Kansa enweghị akwụkwọ ọbụla gosiri ihe na alụrụ ya international. Spiritually she's not Kanu. Physically she is not Kanu. Granting, according to ọdịnala na omenala Igbo, ọwụhụ Kanu na akwụkwọ ọwụhụ Kanu.
Mazi Nnamdi Kanu alụghị ya na according to ọdịnala na omenala Igbo ọlụghị ya. Ihe ndị ọzọ ha megewu just the gods of the land gwara ya this thing will not hold. Agwakwa divine that gba nwanne gị ya alụkwala ya, which divine gwara ya agba. And Mazi Kansa sikwa na ya gwara Mazi Nnamdi Kanu lekwe nro ya na aro na asị na the traditional wedding will not hold. There is something. And the gods mgbe ha shininti bido na ebi, the gods put it upon themselves that they will not be together. That's why mgbe niile akpụrụ the gods akpụrụ Mazi Nnamdi Kanu dome another place. Mgbe niile the gods akpụrụ Mazi Nnamdi Kanu dome another place. Mgbe niile akpụrụ Mazi Nnamdi Kanu dome another place. This marriage ebiena ha longer years separated than Habri together. Because the gods achọhụ ka ha remain not together. According to Mazi Kansa, or Sina, now the gods of the land gwara ya that this marriage are not sanctioned by them. Ejio na nro confirm oya with iwe Mazi Nnamdi Kanu so. Agwakwa ya ishi ekwenti the traditional wedding will not hold. Erukwe that day it didn't hold, but you know when na struggle ko hold. The gods na agwakwa ya it will not hold. And when a reason the gods suji say happen Nnamdi Kanu aka. Maka ama ha n'oge butere ihe ọjọọ ka anyị kechapụ ya biko. Okay, ọgwụla. Let me play another voice recording ka akwụkwa 2 minutes, then I will end up. What the hell is this? Okay. Immediately on that na Barrister Joffe take that he has power of attorney, because my power of attorney supersedes. Of course, you are it doesn't matter what next of king. It doesn't matter what You are the first next of king. So that's how the law works, unfortunately. So Barrister Joffe aga anakiba. Somebody put on immediately on that na Barrister Joffe take that he has power of attorney, because my power of attorney supersedes. Of course, you are the next of king. It doesn't matter what. You are the first next of king. Things of it. Not the next of king. That's Iwuhu the next of king, because alụhụ ga-alụ n'ọnọdụ omenala Igbo. And the one the next of king, because you want any certificate goes through the next of king. Ya wuru na nwanyi officially would the next of king Mazi Nnamdi Kanu ọkụ gara enyo, because on when certificate goes through na ya na Mazi Nnamdi Kanu would na nwanyi. On when here physically, on when here spiritually, on when here n'ọdịnala, onwe ihe na gọọmenti, onwe ihe n'elu, onwe ihe n'ala. Ọ jọsụrụ jigide Mazi Nnamdi Kanu aka. Jikweni ihe love ojige ihe. Kwekweni ihe ka ya zuru ike, okwekwe ihe ka ya zuru ike. That is the purpose the God ji si ya. Alụ hapụ this guy aka. Hapụ ya aka. I have a plan for his life. Ya jụ. Immediately on that na Barrister Joffe take that he has power of attorney, because Ya na Nnamdi Kanu bi, but ọwụ Nnamdi Kanu nwe obiye. Obiye nọ ebe ọzọ. Nnamdi Kanu na-enye ya erimeri, na-eteki care of her, but obiye nọ ebe ọzọ, outside. Onye mere mgbe ọbụla Nnamdi Kanu nwere nsogbu, ya join ya ndị iro, because ebe obiye nọ.
because my power of attorney supersedes. Of course, you are the, it doesn't matter what next of kin. It doesn't matter what You are the first next of kin. Things of it. So that's how the law works, unfortunately. So Barrister Jofor Aga somebody put on a video. Namo cancer. Because of that, Namo cancer. You are power of attorney because all Ojofoki in the power of attorney. You are before get present your power of attorney internationally. You get with a documenting gosiri no wudi na wani and that efulefu enwe the document. Efulefu enwe any document you prove na Nnamdi Kanu wudie. Onwe ihe na England, onwe ihe na Nigeria, onwe ihe na ọdịnala. Maka onwe ihe on ihe mere if not, even though on ihe mere, if not, nwanyị gara ije ọsọ chọchicha ụmụnne Mazi Nnamdi Kanu. Ya wụrụ na ihe mere Mazi Nnamdi Kanu. Spiritually, you are not married to Nnamdi Kanu. Physically, according to the law of civil law, according to European way of life, and when who document goes in Nnamdi Kanu will dig. That's why you be as a single woman. You have been living as a single woman all this while. Because when who document prove Nnamdi Kanu will dig. And when who document according to Ali Igbo no one again. And when who according to Otundo Chaneje men. Spiritually, a wo. Physically, a wo. Ihe all that chi. No nyinene Supreme Commander. That's why onye amụma ji kwuo okwu. Amadim mgbe m buru amụma m sị onye awụ cancer. The gods of the land gbara no cancer to Nnamdi Kanu, no cancer to IPOB. Akwa setiene, akwa ye jikwa onu ya kwuo ihe dia working the one gbara ya. O sị na dia working the one gbara ya na ya wụ cancer to Nnamdi Kanu. O setibe. Na dia working the one gbara ya na ya wụ cancer to IPOB. O setibe. I am dia working the one. Onye amụma. You can't beat that. Onye amụma. Onye amụma kara aka kajara akaja. You cannot beat that. So can you get it? To IPOB and Mazi Nnamdi Kanu. Who says that? So his name is Master Prophet. I think Yahweh or something like that. Yahweh. Wow. Yahweh. Because me be involved in yes, so but to IPOB and Mazi Nnamdi Kanu. Who says that? So his name is Master Prophet. I think Yahweh or something like that. Yahweh. Wow. Yahweh. Because me be involved in yes, so but just this man disrespected himself because they are badly raised. So they don't disrespect me, they disrespect themselves. And I took over. Then there was a newspaper they released. You cannot beat that. Enwere ndị amụma, but enwekwere onye amụma. Or enwere onye amụma, nwekwe ndị amụma. Ehụrụ m ihe na 2015. 2015, I wasn't an in-law.
2015 onwe ihe Kanu nta gwara m gbasara ha. The only thing mma wụ na eji nwanne ya eji, and all my friend anya ya hụ na anya meet na England ejeme the protest me sono ha je. I wasn't an in-law, but mgbe m lọtara na-ebu amụma ekpughe m ihe, eluigwe ekpughe m ihe, Chukwu ekpughe m ihe, sị m na onye awụ cancer to Supreme Commander, and the cancer indeed she is. Maka ihiye Nnamdi Kanu na-agbagharị na-achọ ebe ọ ga-enwe rest of mind. Still, there is no rest of mind. Each time Nnamdi Kanu nọ na ndụ, either akpụrụ ya or ya agbapụ n'ụlọ, ya achọ ebe ọ ga-eje, because enweghị rest of mind n'ụlọ ya. O kwuru na another video m ga-eplay another day na ya dị stubborn, na ya na-achaki, na ya na-ewe iwe ọkụ. Nwaanyị imulo Mazi Nnamdi Kanu ga-anọ n'ime ụlọ ṅụrụ mmiri tọgbọ iko, because ihe niile wụcha nsogbu, ihe niile wụcha problem. Ọ ya kwuru ihe n'ọnụ ya, aga m eti igo ụka n'ọnụ ya, ọ ya kwuru ihe, and aga m play here another time. So nke wụ ihe m ga-ekwu for today. Mgbe ọzọ aga m eleba anya na ihe niile ya na madam nwaanyị Shipon kwuru. Aga m eme 3 parts of this video. Ihe niile ha kwuru aga m eleba ya anya, kọwaa ya. Number 1, ọ sị na ya wụ next of kin. You are not next of kin. Ihe wụ nwaanyị mụrụ na Nnamdi Kanu nwa, and Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, Supreme Commander, onye ndu, nwekwara nwaanyị ọzọ bụ ụzọ mụọ na ya ọpara. Nwaanyị ha awụghị next of kin. Cancer, Uchechi cancer awụghị next of kin. Onye wụ next of kin wụ ọpara Nnamdi Ezebiro, ọpara ya nke ukwu, nwaanyị ọzọ mụtara na ya. Ọ ya wụ the next of kin, because ọ karịa na 18. Because of na gị na Ojiofo na-edili, gị na Ojiofo na-emekọ na-ebu ihe na-ebu, ga-ede akwụkwọ nye Ojiofo. Enweghị dọkụmentị bakịrị ya na ewu next of kin, because ọ na Nigeria ka na-eme ihe. Ọ gịnị mere ije ha na England jegwa ha na ewu next of kin? Gịnị mere iso ha Kanu nta jee meeting na England? Because gị bilita ga-ajụ gị, who are you? Ị ga-asị na iwu nwaanyị Nnamdi Kanu? No, because ị nweghị dọkụmentị pruvuru na iwu nwaanyị Nnamdi Kanu. Ị nweghị ndị aha pruvuru na iwu. Asị gị ngwa weta paspọtụ gị, paspọtụ gị obu Kanu, efulefu paspọtụ gị obu Kanu, ye prove gị Kanu, but you don't have a document that makes you next of kin. That's why you jege court proceedings, you jege court case, you jege na court ọbụla Nnamdi Kanu nwere, because na England you register all along as a single woman, as a single mother. Ihe Nnamdi Kanu no wu, ihe Nnamdi Ezebiro wu to you wu mele ihe na baby's daddy, or iwu baby's mama to Nnamdi Kanu. Because according to ọdịnala na omenala Igbo, iwuhu nwaanyị Nnamdi Kanu, because Nnamdi Kanu alụghị alụ according to Igbo tradition. Agị ji ọnụ gị kwuo oye that Chukwu ọwa Amadioha or Kamalu ọzụzụ na-eche Nnamdi Kanu, because Kanu wụ Kamalu. They are from the lineage of Kamalu ọzụzụ. Ha bịara gwa gị sị gị hapụ Nnamdi aka, hapụ ya aka, don't mingle with him, we have a plan for his life. Ị ga-destroy ya, owo setibe.
akpụrụ na ya mbụ ga join ya ndị iro, akpụrụ ya ugboro abụọ ga join ya ndị iro. Are you not a cancer indeed? Am I not truly an awakened one who can see? Ọwụna na asị m na ewu cancer, nsikwa na ewu Delilah osetibe, but ihe gadị iche na Delilah ka ịhụ na Delilah gị wụ na Nnamdi Kanu awụhụ Samson. Nnamdi Kanu wụ Nnamdi Kanu, ọwụhụ Samson. That means you cannot take him down. You cannot take him down. Chileke. According ogi ji ọnụ gị kwutere n'onwe gị ihe. Ọwụkwa dị awoke ndị nwanụ kwuru ya. Agị kwuru na Chukwu or the gods of the land or mmụọ na-eso Nnamdi Kanu ha na their family bịara sị gị hapụ ya aka. Number 1. Bịa ọzọ gwa gị sị gị hapụ ya aka. Bịa ọzọ ji gị lekwe ọ na-abịa n'ụlọ gị echi lekwe uwe ọ ga-asụ hapụ ya aka ga-eshie ntị. Asị gị okay, gị lụọ ya, the traditional wedding will not hold, the marriage will not hold. Yes, eti amụtụkwa ya pụọ still ga-eshie ntị. Mgbanụ kpọrọ ọnụ m lamanụ eje were which bullshit iwu na ewere na ewu emehụ your traditional wedding hold, because akọchachana ihe ndị mmadụ alakashia. Anyị nwere nwa ewu nụ nga ahụ gbuo, mgbanụ anyị egbuo na ewu bịa lama ọzi mgbe ọzọ ka ha wetara ego bịa nye parents gị ana na ego. That's why mpa gị ji mata na legitimately you are not married. Ye were ego weta ha na asị biko were ha na ego nọ. Spiritually weta ha na ego. His Majesty asị ya were menụ because ego ha nwe ihe ọ wụrụ na ya. Spiritually eweta ha na ego back. Ọ gị kwukwuru n'ọnụ gị. Agị kwuru na the gods gwara gị this marriage will not hold. And the awakened one, I prophesy, without knowing nine. You are cancer to Nnamdi Kanu and to IPOB. Owo seti. Am I not powerful indeed? Chileke. Alefune. Ali Igbo na agbaghara. I am truly the master prophet, the awakened one of the Biafran people. Onye buru amụma Biafra. I am truly one indeed. Ekele m nnụ. Video na mkpọrọ nnụmanya. Jee were na egejie na ọfụma. Maybe nnụ grenye nnụ mesiri ya. But gharịa na again. Or see that the marriage na gwara ya the marriage will not hold. Onye gwara ya? Ọwụ nne ya gwara ya? Ọwụ nna ya gwara ya? The gods gwara ya it will not hold. That means ije ọsụrụ na agbalịkalịka na anụchiri Nnamdi Kanu ụzọ. And you are kicking against the will of the gods of the land. Uchechi, Mazi, Uchechi cancer. You are kicking against the will of the gods. According to you, you are kicking against the will of the gods. And when a time a mother get kick it against the gods have to rise up and set the record straight. Mana, do the right thing. Happen na the kind of cause rike. Because it's about that megide ihe Nnamdi Kanu anọghị n'ụlọ ya ṅụrụ mmiri tagba iko ya na amagharị ejiri ya taa ejiri echi just for them to separate him from you. That is how the gods keep you safe. God dịrị away from you because you nwanyị iwe ọkụ ka ghara iji iwe were mma one day mwe ya n'afọ. The gods separate Nnamdi Kanu. The gods separate Nnamdi Kanu. The God, and maybe in arokwa nro ana agbatokwa gị that this marriage will not hold. Maybe in arotokwa nro you ga agba m ihe the last nro error.
Maybe you're gonna around on edge. I say, no, the marriage will not hold. The marriage will not hold. A little 12 but the God so I get 3 times or more than 10 times that this marriage will not hold. Mobile nan the kind of branulo. I don't know ya. Mobile batranulo. Gachoma ihe gemene ya abalaga. Mobile batranulo. Gachoma ihe gemene ya abalaga. Mobile batranulo. Gachoma ihe gemene ga abalaga. The gods maybe or no. But the gods na-achọ keep you safe by ịdị separate you away from you. Ka ị ghara igbu ya. Ka ị ghara ịkpafu ọbara ya. And maybe ị ga-akpafu ya not knowing ihe imege. Ị maa na the gods so na-agba gị okpe. Ha sị gị stay away from him because the gods want a plan for his life. And in that plan the gods want you are not a part of it. This is the voice of the awakened one. According to the voice of the gods, revealed to you, revealed to Divine Mother, Divine Mother, revealed to I, the awakened one. You are not a part of that vision. You are not indeed. You confirmed it, Divine Mother confirmed it, and I, an independent person, confirmed it. You are really a cancer, and a cancer indeed. Happen na ndekano ko jindi emene. Happen na ndekano ko zirike because ni eme ke are ime game ya amwe ga anya na ihe. O tiji me 2 weeks ago na ndekano nye na order ga apụta nyari order because ipuo n'utu. Ima ama eme je orika onye ogbanje na-eme ihe ga-eche na onye ogbanje na-eme inike dọrọ ya na-aka onye ogbanje aga m akụgbu gị onye ogbanje aga m akụgbu gị ọwụ ya but gị jee mee ihe ndị ị kwesịrị ime oferụrụ arụ ezu onye nwa ahụ ọ nwoke ahụ ihe ya enwe ike biri ndụ ya I think ị ga-eje rụọ ọrụ mmiri so that or either di mmiri gị achọghị ka Nnamdi Kanu bata. Here are 2 things. Either the gods of the land no on the side of Nnamdi Kanu achọghị gị around him, or di mmiri gị achọghị ka ọ bata close to you maka ị nwere di mmiri. Ihe mpụ gị akwụkwọ m onye amụma ihe na-agwa m okwu na truly na-ewu onye mmiri, and di mmiri gị na a push you out to Nnamdi Kanu. That's why you need to violent towards him. That's why you need to violent towards him, because di mmiri gị na push gị Nnamdi Kanu away from you, both of you. Ọchọghị ka nnụnụ n'udo you na-eti gị ọgbaghara because ijebe je truly rụọ ọrụ mmiri. Maybe ị na-eme ya na church way, ị na-eme ihe ndị mmiri gị na church way. Ijebe truly buo ibu mmiri mejie ya ama and rịọkwana ndị mmiri si ya ha hapụ gị ka inwe ike buru n'udo with onye bịara alụ gị. But first of all, ha gbara gị dị gị na ihe na oge it will not work. Don't fight against the gods. Madam Cancer, do not fight against the gods. The gods of gbara gị, it will not hold. Abum onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abum onye Master Prophet na-echere mechiche ọma. Abum onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abum onye amụma Yahuwa na-echere mechiche ọma. Abum onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abum onye Master Prophet na-echere mechiche ọma. Abum onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abum onye
Master Prophet Nechiren Chichoma. Monye nuae, honye kambo nua. Abu monye, Master Prophet Nechiren Chichoma. Abu monye nuae, onye kambo nua. Abu monye. Ajindumo abụmonyamumae ebube Yahuwa kamjiagae Master Prophet ibonyamumae asim elu ụwa nụrụ olu m n'ibonyamumae ma ike Yahuwa kijagae ike dị anyị si ibonyamumae amara Yahuwa dị ndụ gị amara oke ọnụ ahịa n'ebube Yahuwa kijiaga ebube ndị nsọ ibonyamumae asị m ụwa nụrụ olu m n'ibonyamumae ike Yahuwa kijagae ike jabambae ibonyamumae amara Yahuwa dị ndụ gị ibonyamumae mebube Yahuwa kijagae ebube ndị nsọ abụmonyamumae asị m elu ụwa nụrụ olu m n'abụmonyamumae ike Yahuwa kamjiagae ike ji eme nganga abụmonyamumae mamara Yahuwa ji ndụ m amara oke ọnụ ahịa abụmonyamumae mebube Yahuwa kamjiaga ibonyamuma Master Prophet ibonyamumae ma ike Yahuwa kijagae ike Chukwu okike amara Yahuwa ji ndụ gị ibonyamumae mebube Yahuwa kijagae ọtụmọkpọ ndị nsọ ibonyamumae amara Yahuwa ji ndụ gị abụmonyamumae asị m elu ụwa nụrụ olu m n'abụmonyamumae ike Chukwu